bom. Oni na hozo. Oni hu ona oshibon yuko. Ina ra ajum de no nubu ge. E ka ken every na ndan kan wa yosh. Ubu ga na maka. Zuzu funkan. Hey. Enuma. O maka na mbu nwa ya nụtara nta n'obodo akara gobi ibata n'ime ugbo m yonsi. Ndo ye ba. Eshibe ye je boye. Maka na nwa ya ntara nta. Aka ken we na chi. Ihe nwa bụ ugbo. Chekwara kan gwa. Ikwu zuzukwa ihe nwa izuzuru ọsọ. Na ma abịabeghị yosh. Ishikwa na ma abịabeghị yosh. Na ma ayịkwasị ga adịrị. Uwe ihe ike eme. Zuzukwa ede megbu. Nke ọbụla kpakwara mbọ nke ayịshi. Ọ bụkwa na mejewe n'ụlọ ụka je yiọ. Ọ bụkwa na mejewe n'obodo je yiọ. Ka m gwakwa ba anyị nọ. Na anụ ba anyị nọ so nke ọbụla kpakwara m bụ nke ayịọ. Enuma, ị ga-ekponu nsha. Ị ga-ekponu nsha. Ị ga-ekponu nsha inyo. Ọ mbụ ihe ọ gị ka na-ejide ị ga-ekponu nsha. Chekwara ngwa ngwa ya. Ọ bụkwara na ịbụ ama na amerọba ihe. Mụwa, akwụkwọ m ọkọ. Akwa m akọchafụ ha. Ha amaka nwa. Ha kwa amaka nwa. Ikraham. Kom, ada kami ya patah mana. Enuma. Enuma. Nna anyị ụtụtụ ọma. Ndị ịbakwa. Ndị ka ihu na-agbalụ. Ndị ha na-agbalụ ihu. Ọkwa nkwu kịta. Isi na ma na-ekwuka. Enuma. Ka ebe isi na-abata. Na ụtụtụ ọma. Nema, ndị ka ne. Adịm Ịgbara zọfụ. Eyo. Ndị ibe. Ejere m ịhụ Daha Adaeze n'oge echi. Ndị yi. Ejere m zie ha ozi. Aha dịkwa. Ama m na ọ ga-enwe ihe ị ga-ekwurịrị. Kee ka nwatakịrị dị ka Enuma ga-esi chịpụ n'ụtụtụ kama ị ga-ewere azịza zaa iro amịpụ n'ihe enweghị isi n'oge iji abata iji ịpụ n'isi ụtụtụ n'oge iji abata Ndekwara oweru. Nwaanyị nwa chịrị na ndekwara oweru. Ndị mgbe ọfụfụ m na mbata m n'ụlọ doro gbasara. Ndị ka ọ doro gbasara ịbụ nna m. Kwamo. Ngwa ngwa ihe. Bọshọp na shi bakwara. Ije wozu duala jende picha ya ọnụ. Ibe kpakwara gị jebe. Amara m. Owe ihe mere. Ibe iketekwara jebe. Ịhụ ngwụlọ ịdaha ngwụlọ. Ịnụ? Ịma na ọ gị na-emebi nwata. Gị na-emebi nwatakịrị a. Ọ dara ngwụlọ. Ọ pịepụla nke ụtụtụ. Nke ehihie na-eche ya ọ ka ga-epiepụ. Nke mgbede na-echekwa ya ọ ka ga-epiepụ. Ọ nọ n'ọya. Enuma. Emere ya na nkwugharị. Ọ gịnị? Ewekere m ehere. Anyị ka ma tiara ikpe ọnụ. Nna m, bekwa ya dụọ ya ndụmọdụ. Bekwa ya dụọ m ndụmọdụ na ndekwara owewu o. Na ndere owewu akụmakụfu ya. Akụmakụfu ma daa ya. Ụlọ ajị na mma ajị ya. Njụka ngị, kemgbe bọọlụ ndị niile ihe ọ na-emetụ onwe n'ahụ. Obi a na-amahụ gị ikpe. Ndị nkechi na-eme abọ ọ bụrụ dị n'isi ya eke ihe orie. Okwu ha ngawa ihe n'ime ọdị nganga. Okwu kwanta ime ọdị nganga. Gwa mọshịnọ ya na-atụfuola ikpu ọnụ. Mụmụ na ya na-achị ana m atụfuola ebu ọnụ. Ana m atụfuola ebu ọnụ. Ngwa na-emebi nwa gị. Na-emebi ya. N'ihe emebiri. Ekwekwa onye mebiri n'ọgụ wa. Ekwekwa onye mebiri n'ọgụ. Gbaa ọsọ wa ngosi ngị ibi mebiri. Amara m. Ọ chọrọ ihe ọka asị. Ihe ka gwara ibe ya ka ibe ya ka ọ dịka ihe aya ahụ n'ọkụ tawa ejune. Ya kọl me hana. Ife efe ụwa ike amara emebiri. Esuchashi ọnụ dịka ihe ahụ n'ọkụ. Na akọl me ihe nne ma. Ọ nọchiri ụzọ gbanakwa. Ọkwa ihe mere ihe. Ọkwa ihe dị na nwa ihe ma mere ihe gị.
O gwa ihe m ihe mere ihe. Zekwara ihe m. Onumpo, kedu ada nwaanyị na-amachaghị ihe mmụọ mere aka n'ube. Abe ka ọ nọ. Lebeke. Ndị mgbe ọ rajuru isi nke ịbụ ma bebe m. Ala na anyị. Iwe ọhụ nsọfụrụ. Oh, Onumpo, taa ka ị ga-ama na isi gasara m. Taa ka ị ga-ama na ya ala na ayị m. Ọ bụrụ na ị kpọtara nwa m nwaanyị, ọ bịakwa m ihe nwunye m merie. Ọ bụrụ na ị kpọtara ya taa, m ga-eji mma wee bufee. Ikwesịrị Mụmụ mmadụ. ahụ samdekọ iwu. Ne ya. Wetu obi. Irikwa shibe n'ihe nwe mengalụwọ. Ọ dị n'ime. Ị maghị ihe nwa gị mere? Nwa gị nwaanyị Enoma jere n'ugbo ede nwunye m ihe ọchị. Nwunye m wee bịa jụọ sie ngiri ihe o ji wee nye ọchị. Kama ọ ga-eji wee yọwa ya mgbaghara iji wee gosi na mmụọ mere nwa ya aka n'ume. O wee kọrọ nsị onyere wee gbaa ya nwunye m. Aka m cheke. O wee kụwa ya akpọ na ihu nwunye m. Na ya dọka akwa ya. Na ya. Nwunye m gara ekwu kụnye akpụ n'ọnụ. Nwunye m bela akwa ka nwaanyị wee gbanata. Ọ ya agbasi n'ahụ. Nwa gị. Ọ gụ na uye gị bụ ndị mmụọ mere aka n'uche. Ndị yiri ike. Ị na-aga ndị mara na akpa gị. Ọ gandere gị. Ọ gandekere m. Gande gị. Gande m. Chekwara ka m gwa gị. Nke a nkiri eke ka. Izuzu kwekwe ihe aka m akụfụta eze nwa yeghe. Ya n'aka gị iji ndị. Ị ka nwere ọnụ ije ekwu okwu. Ị nwere ọnụ ije ekwu okwu. Ọ bụrụ na ị fụtara kịta bịa yọọ nwunye m, aga m eji mma gbuo nwunye rie. Bukene ya onye ịkpa mma bishokwu. Ịkpa mma bukene ya. Ikwere egwu ya tụ ogbuo ya. Ịgbachakwara ya jembi igwe jega saa gị. Ebe a ka ọ ka mma. Ebe a ka ọ ka mma. Ọ bụ ọsọ nsọ gị nwa nwere ọkpa ogologo. Enwere m ọkpa ogologo. Ọkpa ngwụlọ nwa. Ọkpa ngwụlọ nwa. Requestion rie. Anyị ejebe ken. Ngwa anyị eji. Kalụ m ihe mere na oho ihe uruchi nwa bụ nje ka egebe ntị. Kalụ m ihe mere nne. Nna m gwara nụ njere ihu Ogechi na Deze. Eyi. Unu na-abata ahụghị ụmụ nsogbu. Ọ bụrụ shi. Mpịara m na ihe a na jee yọshu. O nwere ihe mere. Oriri ihe oge ka ha ajụshi. Amaara m. Ọ ya agbasi n'ahụ. Nke m jere bụ ikwu nne m na-eke. Ana m ayị shi nke kpakwara m. Ọ kpakwa m. M eje anọdụrụ obodo yọ ya bụ shi. Ọ na-abụrụ bụ nna m. Kụsị ka a na-akpa mma akpa ndị. Nna biki na ihe oshi. Izuzu maka ibe oye. Ibe oye chekwa ka nkwa. Ihe nwe na-ezuzu izuzu kwekwe ya ọzọ na m abịabeghị yọọ ya bụ shi. Ma yọọ ya bụ shi rio. Ana m atịara ikwu ọrụ. O wee bụrụ na ana m ka ị yaba nye nshi. Ọ bụrụ na ana m ka ị yaba nye nshi. Nke dị ama n'ugbo ọ bụ. Ndị akụ nke dị ama edere aha iri o. Ne ka aha ya ya. Ka jụọ ya. Ya jụọ ya. Ivu anụ bịa ụwa. Chia na-adị baga fụta. Na ana m. Edere ya na mụ na bike. Ọ na ana m ka ọ bụ. Rikwa eshi. Ọnụ nkwa. Ọrụkwa ka ịbụ okenye alụrụmanụ. Abụ m na ịbụ okenye alụrụmanụ. Na-akwado nwa nwaanyị na-ajụ akparamagwa ọ na-akpa n'obodo anyị a. Irikwa esi bịakwute agbịrịwa na mmụrụ achọjie nga. Agbịrịwa na mmụrụ achọjie nga. Kpọkwa ya bịa yọọ nwunye m. Ana m egbukwa egirege. Bịa megide. Ya bịa yọọ. Yọọ ya. Kpọkwa ya. Ọnụ nkakwụ. Nje nkwado ohu igwe emeghị ahụ. Anyị ejebe. Tụtụfunu nke nwa. Tụtụfunu. Ka anyị maziga na biko. Ya kwadoro. Chino nke nwa. Akụma ya ọzọ. Akụma ya ọzọ. Tụtụfunu. Enuma, ọkwa bịara atọ ụtọ kịta maka nna ya ejewe gị ịkwado ka o jee ebe igwe jee kwuchite ọnụ gị akụ nwaanyị ọkwa iche dị na-emere onwe gị ihe ọma Enuma ebere gị na-eme m mechifu ọnụ enwere gị na-emere m amara na ịhụrụ m n'anya akpọkwara gị ashị
kpọrọ gashi no ndere ogwego o ya shina mgbede ewu de nwatakịrị wụ nke a ọ gịnị Piano bụ ndị anụ amara ndị niile edi mana aka m ekwuchi ihe nwa chọrọ ikwu na anyị na-eje nri ọkwụnụ mara ndị dị ama ọkwa mara aka fọrọ ma ihe na-ekwere egwuta mmadụ akachachara ma gwa na eji ọma chọọchị nwa ya nwa mama ihe uchu na ọ bụ niile ezi m mgbe ọbụla ọkwa ahụ chafara m anya ọ na-agwa m na okwu a na-ekwu okwukwu wee dowe na wee kụwa kụchacha head rishi mpoto ime ọfụma ama onye bụ ihu ndidi amaka eji m shimpoto nwa ya chi were ahụ ya chikwe onure eti ndowe na nara akọ ya onure eti ọchị ndị obodo bịakwa ya na m aka o anara akọ ya amara m ya tigbukwa onwe onye nzuzu bụ ọbụ mana okwe ma ndị bịa nwoke bụ uye Nnabike amara m okwu Nnabike a na-okwu okwu n'ime ezi nwa ndị ka n'ihe o mere ndị ha ka emewu ọ bịa nnebe anyị na-achachi ọnụ na-achị nna m njikwa ka o yie ihe njikwa ya uhie ihe shi nna m shio ndị ihe ọmụ dịka ọkwụ chafụ n'akụkụ nna m bịara m azụ nnu eko ndị ka ihe akụkụ akwarụ ndị ka mmadụ nna m ọtụwa feriferi nna m atụgbukwa onwe n'ụzọ ọ dị m ka ya bụrụ nna ya mụrụ m mụnwa akwa oge ị na-alụzo n'ọbụ m bụ ohu ya nna m ji ahụ ụzọ ọkụ ya ekwe ka ihe ọbụla mekee na m n'ime ezinụlọ ndị ka ihe akụkọ nne m anyị ka m atụgharị ikpu ndokwa mpa ite m ihe ọkwanụ ndị ogene bụrụ nsogbu ya anyị n'obodo anyị bụrụ nsogbu na-emekpa onye nụ na ọya na-achị ọwakwa ime otu ihe na-agbawa m obi n'okwu na nwoke abụọ n'nkwọ gara n'ihu na-akwado nwe ya n'arụrụmanụ ọ na-akpa n'obodo anyị bụ nwoke nke ka nke mụ na ya jere na be igwe
o hapụ ihe o kwesịrị igwe nwe nwaanyị na-eme tụkpodo machi ekwukwana ọzọ wee si igwe na m bụ ogbu edene wee bịa na be ya igbuchi ụmụ ya ahụọ m ihe ị na-ekwu nwe eziokwu bụ ikwuru nwa igwe ajụghị ajụ wee tatụrụ wee bawara m na-ajụghị m ajụ ọnụ ma wee gbuo m nne anyị ihe mere nwunye m ma amaghị ihe m ga-eme ngwana nge iwe na ọnụma jide m ngwa gị ebere nne onye nwoke nwaanyị na-ekwu maka ya ọ na-ekpuchi ajọ omume niile abịaghị a na-eme dịka ke na-ekpuchi ushi bụ na-ekpuchi ajọ omume ya na-eme mana ama m na Chineke anyị na-ekpere Chineke bi n'eluigwe ọ na-ata ahụhụ amaala m ọ na-ata ahụhụ bụchina ọ na-akpọkwa na arịrị ọ na-akwụ ụta taa aka n'eze n'ihe ọ na-eme mgbe m lere ajọ ihe a na-ekwu ọnụmajuodo igwe wee na-atụ m ji gbalịbịa chika m bịakwa ma ka ị mara ihe na-eme na-asogbu dịkwa afọdụkwa na akịrịka nna ha fụwa ndo ndị be anyị sịrị na anụ gbanaga echi uwe nta anụ gbanaga echi uwe nta ụmụ agbọghọbịa bacha kwen kwezonụ amaghị m nke edole ekwuwe obi na-atọ m ụtọ ọkọtọ bụ na unu nechichila anya abụla mmụba ama uche bụ unu họfụta aka ntị unu nkwa m na-ekwu unu bụ na ekemachi unu chia unu ọhụma bụ na ụmụ agbọghọbịa wachafụtakwa n'ilo amalụ na anyị fụtara demekwena ekene dịrị unu shinne demekwena Enuma Adaeze n'oge echi kwulu na ọtọ yọọ mgbaalụ oge unu mbịa ha ka unu ha kwuo nha anyị na ha na onye mbịa kwa n'oge akarịwa anyị kama atụgharị ikpu ọnụ nekwana onye ara nwa ọ dụwere imi ka mkpaghịrị n'echi Amuche ọ na-abụ ya ka o nwere nke idowere onwe n'ụlọ kama ọtụtụ nke nwa amaala m na ọ nweghị ihe mbụ n'ihe agha gị bụ Enuma nwa ba Amuche ọ nweghị ihe mbụ n'ihe agha gị mana ọhụrụ ha abụghị ihe nkwukọkede ọmụ ba Amuche bụ ụmụ agbọghọbịa ọgbaja niile ma ndị nọ nkọm ma ndị flap ndị jewelu ihan jewelu nke ọbụla ha jekwe tere aka shinomkachi ọ ya mere ihe ọbụla nkwukwelu ime ashịbịshịrị ishigbu onwe na ashị amam ihu n'ụkọkọ ihe ma na-abịara nke nwa ka a hazie ka ga-esi achọfụta onye kachi anyị amam ihu na akụ nchekwara ukwuru na-ekwu okwu ka nghọta ihe unu na-akọ maka ara akụkwa akpa mmadụ nke nwa o mmadụ akụkwa apụ ara nke mma Enuma ihe mere bụ na izuụka gara aga ahụrụ ọgụ na-abịahụ ihe unu ju na-abịahụ maka ike okwu ọ bụ na ọ bụ nkeke okwu unu kara m bịaba amara ọnụ shọpe ashịkwa okwu onye nere ekwu enwe mehere biko kwa eke amam kundoro shio amam ebe unu wee kpaa kundoro ezizi ihe nwu na-ezizi amama mana ihe nchọkwara igwu unu onye anakachi akwụkwọ onye kachi n'ọgbakọ onye kachi bụ pụta nke nwa ya Adaeze bụ ihe kachi ana onwe ihe gị kama mmadụ awụọ ekwucheghe anasachi akwụkwọ Enuma chegoro gị n'onwe nsogbu afa emele bụ na ọkwa ahụ hụrụ mgbe ya nọrọ unu ya akagbu ya maka na mmụọ Adaeze ya chi unu lekwe gị n'uche obi gị niile biko sịba nzupụ gị ị na-adị ka ha ji aga n'ihu arụsị nzupụ m ọfịs ihe mma na onye isi ọfụ anyị nkịta o nwere onye ọzọ na-abụrụ Amuche ka ahụ igwe be eji afụ n'ụzọ tupu ya mụ nwa batụla aka ụmụ agbọghọbịa ọgbaja niile enetọkwa m ekwuo ma ndị nọ n'ugbo ma ndị jewelụ nke ha jewelụ ma anyị niile bụ ndị nọ nke m tere aka shinomkachi ihe ọbụla m kwukwere ike eme chekwadoro nkwo m ọ bụ ha achịkwa achịghọ emekwa emeghe benekede ekwu ihe na-ekwu bụ kom
bụ unu kwụọ ụgwọ nha adalụnụ amara atamụghị ego Amuche parụkwa shia ha ọsịsa liju ọnụ ị na-anụ asịrị ngụ parụ shia ha ọsịsa lijufu ọnụ nwa elube ego ha bụ mụ na ha igbu mụ babalara o hey ọnụ shope ashwa bịa na tamego na bịa na tamego sama oya ala eno mama biko eno ma Bịa nwa ya ba Dikeh. N'ihi na chi weta ngwangwa gwa weta. Di ya ji aye tibe go mawu. Aga don kwa. Hey. Ị na-eme ha nwoke Abigail nkakwara ngị ya. Abigail mmaara mgbe ọ na agbọghọ. Hey. Mgbe ala aka kwụ ọtọ. Aga don kwa ne ko. Ndekwa. Mụ na ya taba. Ndị nwa m na ha ya ekiribe m. Sempata nke nna. Abigail. Ọzọkwa gị. Hey. Aka na-ekwutekwa ihe na-ekwu ịdị ọgwụ ka ịdị mgbe ịdị na agbọghọ. Mgbe ịdị na agbọghọ alaghị chafụlụ. Adịghị ekirikwa ọdụ ka ọchị mechawa. Ndekwa mbịamụ. Adịghị. Ọkwa anụ ewe na anụ ụsụ adịghị n'ihe nwe. Anụ enwe na anụ ụsụ. N'ebe m na-ere mmanya. Mmadụ niile nọ n'obodo a maara na m na-ere anụ efi. Anụ efi m na-atọ n'ụtọ. Ihe njikwa ekwe bụ ihe anyị na-ata doo aya. Ihe bịara kịta karịrị mmadụ. Ọ kakwanụ mma na ajụlụ ọfụma o. Ka mmadụ hafụ ịtacha ya bụ anụ tata ihe a na-akpọ Ebola. Ọ ya bụ anyị na-ekwu. Anụnere m ntiji echi m n'ụhụ na ebune na-ebute Ebola. Anụ ebune kwa. Ebune ebutekwa Ebola ma anyị akwụsị n'omenala. Ọkwa ya bụ anyị were jee n'alụsị. Anụrụ m ya. Mụ na onwe m bụ Abigail. Onye siri ike na anyị ọma anyị zọbara ọkpa anyị ya. Gị kpuchite anyị Ebola ya n'irute anyị aka. Ịma ihe a na-akọ ana m ego na igbu ji. Ndị maara ihe n'ụwa anyị na-esi na aga na-atụ Ebola egwu. Ị na-ekwu okwu a na ikpu. Ya bụ ihe bụ m ike. Eziokwu. Ewo ihe bịara karịrị. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Ọnụ nkwọ. Nwaanyị bụ ọchị. Abụ ọmụ. Ama na nsogbu adịghị. Igwe sa abịa kpọta ji gị. Kpọta ji m. Ọ nọghị nso. Ndị ka o jeworo? Amaghị m. Ọ nwere ụlọ mmanya dị na mgbada ebe a. Gaa n'ebe ahụ unu ga-ahụ ya. Ọ ga-anọ ebe ahụ. Ka ekwe nke ọnụ nkwụ ma ọ bụ ada ya nwaanyị kọtakwara nke kịta biko nụ. Anụrụ m ọgwụ ka igwe na onye na-agụrụ anyị alụsị bụ na ha ekwughị na ha ya eji mmiri nnu. Achị na mmiri nnu na-agwọ ma achị na ha ya ejighị mmiri nnu asa ha. Ọ bụ dị nke ahụ bụ ihe m na-ekwu. Etete m n'isi ụtụtụ maka mgbe m nọ maka ajọ ọya a na-akpọ Ebola. Mụnwa mekwara ihe niile a sị m mee iji gbanarị anya bụ ọya.
ya bụ ihe nkwa ka ihe anya ma mgbana ha maka asị na obodo eji agụ mmanya igwe chọrọ ọ bụghị na nkoro onye igwe ọ dịkwa na mma biko ihe anyị eje ndekwa nwụchafụ mmanya ma biko igwe abụghị ya na-agbawa okwu ya gba ya biko ndị oyi ọ kakwa na obi na-atara m anụ ụwa ọ ga-akwụkwọ na obi agụ ya ebe a ga-ere ebola wee makwa ihe nwa ya nwaanyị a na-adịrị ekwe mmadụ wuru mmiri tọgbu iko n'obodo a mekwara ọzọ. Gbaa m ụkwụ n'eze ị na-achọ ịgba m nọ maka nwa ya nwaanyị a nke a na-anọ ọgụ agagharị obodo niile bụ ihe mere igwe jizie ndị otu bịa ka a bịakpụrụ ebe anyị nọ na-ajụ nkwụ gbaa nke a bụ ihe onye ọbụla ma ama onwe ụbọchị ga-agafe nwa ya nwaanyị a na-akpọ Enuma ama mbute nsogbu nke a nsogbu ọzọ. Chekwe ka m gwa gị ọkwa ikwu nwoke a si ebe a pụọ kịta afọ m ya ọ na-ejide ụmụ ndị onye ọzọ akatọ mana ọ bụrụ nwa ya na-akpa arụ n'obodo okpuchie ya. Mba ọ dọrọ mma ihe na-akọ ọ bụ na nhọpụta ahụ emere nhọpụta na-enyo enyo kedu ka ụmụ agbọghọ ga-esi wee mee nhọpụta gara ịgwa nwa m nwaanyị na ndị enyi ya ọ dị mma ọ mmegbu mana nwa agbọghọ mmemme nzukọ onye ọbụla bịaba maka nrọpụta nwa gị nwaanyị na ndị otu ya kpọrọ isi ekwe kwesị ikwe nkụ si na ma bịa oluzie kịta ọ bịagwụgwa kọrụ gị akụkọ o nwere ka ọ dị igwe ụmụ agbọghọ asịghị na ha gwara nwa nwaanyị ha shigbo ha na-ashị ha siara gị ashị na-achọ ịlakọ isi na isi ndị ọzọ anabatana ya ọnụ nkwọ ka isi marụ na ha ashịrị ashị ọnụ nkwọ zaa ihe ọ jụrụ kedu gị nwe ịmala eziokwu dị ya ịmahụ mụ amahụ ị na-ajụ m ị nọ ebe ahụ maka asịrị onye asịkwa onye asị ya ka nwekwa unu asịrị na asịrị na-ejekwa nga asịrị na-ejekwa nga ọnụ nkwọ ị na-akpado ka ihe ọjọọ ọgịdị mere ihe ọjọọ kọwalụ m a sị gị na nwa gị gbara nwata nwaanyị bi ọtọ n'ọgbọ ị na-asị na asị nke gị dị n'ebe ahụ isi a na-ekwu ya nọ a na-ekwu ya mmesogbu nọ a gasị anụ isi nọ a asịrị na asị na-ejekwa na nga ọ na-eje nga ndị ichie ndị ọ ga-adịkwa na be anyị ma ọ bụrụ na ọnụ nkwọ kwe ọ ga-adị ọnụ nkwọ maka na nwa gị gbara nwa agbọghọ ibi ọtọ ọ dịghị ụtọ na ntị maka iri nke a ọ gara akpa ego na-abụ ịbụ ihe anyị kwuru ihe mere eme o mere eme nke ọzọ wee bụ ndị be anyị nọ ka udo wee dị n'obodo ndị na-achị kịta vachiba olue na-arụ ọzọ arụpụta onye ọzọ ga-achị ka udo wee dị n'obodo nna anyị kpọọ ihe ọjọọ ndị ihe ọjọọ Enuma enweghị ikikere ịgbawa anyị ibe ya ọtọ ka ụdị mkparị wụ ndị ihe ha ji mee nhọpụta n'azụ ya ndị ihe o mere eji mee nhọpụta n'azụ ya emekwaghị ọ ya adịghị mma nna anyị jụọ Enuma ya gwaghị eziokwu ma ọ na ọ maghị ihe gbasara nhọpụta ya eme nwaanyị nwa shiri ekonekwama aha nọ ndekwara onwe amara m na onwe ihe mme n'ụgbọ ọma na-adịghị m ma gị biko nọ ndekwara ogbe ịnụmakwa n'ihe nkwukọ nna m biko kwe ke ụgwọ mgbochi chọrọ ịgwa m ya kpọfụta m gwa ma ikwu onye kwe nke nwaanyị nwa nọ nna anyị hụrụ otu o si agwa m okwu ihụrụ otu onye nwa si agwa m okwu gaa n'iru na-adụnyere ya ndị ikochigwa okwu kalmia o nwere ihe ma ajụghị ndị ihe kpatara na ihe ọbụla nwa mekwara ọ fụrụ njọ jụọ
ndị kpatara na iwe oku wanyị mụrụ n'ahụ wanyị buru ọnwa ekeghị na n'ahụ ndị kpatara ya nna anyị ọ maka na ihe enu ma na-eme jọrọ njọ mana anya mmadụ mana anya mmụọ ihe niile ọ na-eme jọrọ njọ ihe nwa m na-eme dị njọ n'ọnụ bụ ihe hụkọfụta hei ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ ekwe ndị na-ekwe nke nwere ụlọ si na ihe nwa m mere dị njọ ikwukwo ya apịwa nga ọnụ apịwa m ya nna anyị eji m enu ụma mere nwa ihe niile dị ya mma gbasara m iji onye mere nwa eziokwu afụtawa ndị onye jiri mere nwa ezigbo mmadụ kụchinchi onye mere nna m ji wee shi nke nwa gawa ntiri Imo steeti ije nụta agụ na-asa wee nata nke nwa mụọrọ anyị nwa ekere amụrụ sọkara asịsa anyị ọma ekere asịwu onwe nke ike emewu ihe nọbụ ịnọ ndị nke nwa chọọ oyi ka ashị na ọshụrụ onye nzuzu anyị ka ma tịgharị ikpu ọnụ nna anyị ị hụrụ otu enu masị agwa m nsọpụrụ enu ụwa na-enye m ndụkwa ngọdụ ndụ ọgọdụ bụ shọpụ na ịmụtakwara ịpawa nwa ka ụwa gị ka a na-ahụ nke gị ka ọbara gị ọdụọlụ gị mma maka ụwa nwa bụ aka nri kwụkwa aka ekpe akwa aka nri ma ọkwa aka nwe ị ga-eme ịtọkwara atọ ihe na-ekwu ohu egwusi gbalụ ụka nna anyị ka aha kwaga bụ mmie ọ ya adịghị mma ise wee kwukwere nke o kwuru ọ ya emeche weli ilelacha ya na ise isom ị na-achụ m nke ọkụkọ ihe emeche gị bụ onye na-achụ m ewela ada ise ekene nga nna m ụtụtụ ọmụmụ nne m ndị ka ne alahụkwara ọfụma adị na mma adịghị na ndị bi jebere njekọta mi omi mmiri mbachi echie o jee na ahụta o nna anyị ị hụrụ na enu ụma ekeleghị dị m nwa bụ nwunye nna ya ekele ụtụtụ ị hụrụ ya ọ dị mma ndị ihe iji ekene enu mmemme okenye hụkwaghị ọya ataghị aha ọya mịkpọgụ na-akwa aka iri ihe ụtụtụ ihe ga achọ m ihe ụtụ chichaka hụhụ na ya chiaka hụhụ na ya oge ọbụla ekpere nụ mana ọnụ ndị ya nwatakịrị ya mere gị ntakwara gị ihe eme ndị ihe nwa mme ndị eme ndị ruo nke mmeghe gị aka mgba nụkwara ya ruo nke mmeghe gị aka mgba hakwa ya Hey! Washing a call! Umunchi! Nehunuguru! Oh! Umunchi! Oh! Unu Jimunu nde ma crashna. No tutu nwa. O wiri na emu nishi. Na ka ha dịcha ka nkakwu. Gbagbuo onwe ha na ashịrị. biko nwokwu ya nju na-akwụ ọ gịnị Oh! Ị na-agbafu. Ịchọfa agbọbịa. Nke a na-akarị agha. Nnukwara ekwu niile ekwu. Mmekwe ihe nke eme n'ụtụtụ nwa n'iji ọchị gị ndị ehi jiri bụ ọchị wee hụ m. Ala na-akpa agha. biko o gị ya ijigi shọ biko Ka mechọ ọnụ. Umuchu. ọ gịnị ka ị na-ayọrọ ha ọchị gị na ya Ani ka ma tiari ikpu ọnụ. Oh, nna ekwu niile ekwu. Ọnụ ka ekpo ndị sika. Ọnụ ka ekpo.
nna m ha ọ gịnị ka m mere unu ji na-enyeghị m nwa biko nunu nyenu m nwa m ga-anọgide amụghị nwa kwụrụ nwaanyị aga n'ụwa ma biko nunu gbakwute nunu m nyenu m nwa biko nunu She not gonna be mad at Emergina, I say my capapuluga, and do my one more good, and do my barachinobu. I probably got that done a wine. I say my capapuluga. Ogonya buri yanese amokuti yo mada no se kwanuna makana wata ne mesi kwa kanwoke ai enuma nata zebenine ai enuma lugu enuma nandida enuma naga enuma nambuyo habuna kene kebere agegeri gapwa kobi wedi ma agaba segmo kobi wedi ocha ai kapende kwa emene kwa kiha okwa wanye bi enuma wa mogu akaba hulugu adudi nekudi akaba hulugu udi nekudi uneza akaba hulugu adawune mu akaba hulugu shinaga na bamada na akaba hulugu emelegina akaba hulugu asemaka papulugu akaba hulugu enuma wa mogu akaba hulugu enuma kanjuagi abukini kemeleki enuma kanjuagi ai abonogini kemeleki ai akane kumakankoli wekulu no bata gini kemeleki agakwa fudurugi adawdine kuti itagwo kwembacha kobi makobu nenuginu ige bukwe mada kibodagi agabara goso agabafedurigi abona gini kage melegi kobi wechiego yi ai enuma mama enuma mama enuma wa mogu akaba hulugu adudi nekudi akaba hulugu dinekudi uneza akaba hulugu adawune mu akaba hulugu shinaga na bamada na akaba hulugu emelegina akaba hulugu asemaka papulugu akaba hulugu enuma wa mogu akaba hulugu obonyane jenuso nekwiga onyane jenayashi Nepacho, Nequenuma, Ojukwen Iwabia, Homotegi, Hogetikagi Dumbo, Homotabagi, Hogetikagi Yaneka, Aparagaka, Hogasapagam Putum, Kanjikanegi, Eluma Moa, Adana Kudi, Anama Joku, Akwana Mamba, as a Kankawaragi, Hanami, one a single bone, Hobesopu, you were garden no Kadana Kudi, Butube, I, Butube, I Butube, come where the man, Enuma Adamu, Enuma Wamo, Akaba Hulugu, I do the Nekudi, Akaba Hulugu, the Nekudi, it's your uncle. Because when I quit when I'm for Chorigazo, or the Wama, or the Nama, or the Nudo, good, oh, Macawan, Nihemeri. Ịmara m ọfụma n'obodo a aka m ịhụ ihe ọjọọ na-abịakwute gị mgbachie nkịtị ka o mee gị ada gị nwaanyị omume ọjọọ njọ onye ọbụla na-akwu maka ya a na-agba tụfịa akwa maka omume ya
ọ na-akparị ndị mmadụ ọ maghị onye bụ okenye ọ maghị onye bụ nwata onwe onye bịa ka ihe na ya ndị ihe mere nwa ndụkọ ahụ n'ọma nna tiri nke kwuru ezuo shi ọnụ ihuru esuo elu asị m ka mụ gekwata mgbalụ gee ntị ngwa ngwa nnachi ihuwe m ahụ wụfuru ili ahịa ziere ya ọkwụnụ m nwoke gba m ahụ bọọlụ m nwaanyị bọọlụ m nwoke ịgwa eziokwu ihe ọ na-eme na mba ọ na-agba ọ karịrị nke ụmụaka na-ese enuwo ihe nwere ebe ọ bụ ntaji ya maka na ịbọ nekwa na onye eme ndị ụwa m ahụ kpara nke ịbafịa ka esi mụ na ya emejuo ihe ahụ enuwo wefuru anya nke ọ nọ isi ọnụ nkwụ ndị ihe ojii bụrụ ndị ihe ọbụla nwa gị mere a na-agwa gị si na o mere nke ọma ma o mere nke ọjọọ ma o mere nke isi ọnụ nkwụ gụpụ na aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ anaghị eji ihe na-agba n'anya agba na ntị gwa ya aka nwa m mma amụrụ m ogolima amụrụ m achara ugo ịmụrụ akwụkwọ gbagụba akwụkwọ ị na-agọ jee malụ ka isi tụrụ nwunye gị ime o ji mụọrụ gị akwụkwọ jee malụ ọkwa na ịkwụwara nwunye ya ọtọ laa ọgụ malụ ọkwa na igbughere egbu nwoke nwa ọgụ malụ mana ịmụrụ akwụkwọ anyere m aka mgba akpọghọkwa gị ka ị kparịa nwa m nwaanyị ma ka ị kparịa mụ na onwe m m nọ n'ụlọ owo ịchọrọ ya bịa ọ na-achọ okwu mana o chetara ya o chetara mụ na ihe mejuo ihe akwụ ekechie m gị bọ ọ dị mma otu aka isi debe ọnụ ihe mkpu bụ na ihe nkwe m na-ekwu anyị ga-ama mbe n'ịbọ nke bụ oke ya dịwa anyị ga-ama mbe n'abọ nke bụ oke ị na-akparị mụ a ana m enye ndụmọdụ maka nwaanyị ị na-akparị m n'ama ịjọfụrụ si ị na-elejikwa ahụ para gịrịga isi ka ihe ụzụ na-amị ọbara rikwa esi rie neka onye egwusi gbara ụka na-esi ka akpụ anatụ ya m ọnụ onye egwusi gbara ụka na-esi ka akpụ rikwa esi rie nne wee ihe mmerụ gwa maka gbo na ihe agwa m nụnụ chelu ndekwa ka oge ruo nekwa n'ụwa na-adụ mmadụ ọdụ dịkwa m iji dọwa ihe adụ ọdụ ọ jiri eri ihe si na akwa na-eme ya ọ na-ele
ụmụ ikorobịa ọgbaja kwenụ gwezie ọnụ onye na ha sikwa na ọ na-eme ọfụma ya jide ka o ji ya jichie ya ike mana mgbe nsogbu dị bụ mgbe achịghị tọkwa ka ịdị ihe ahụ ijikwe mgbe hụ na ịha ya unu anụ jaba n'ihu ebe nlekwa eke nwa ọ na ya atụ ụtọ na-akpa ya na ome gbọchinakwa akpa ụmụnụ jee mba ndị mba na-ahụ ihe anyị jiri biri ihe anyị ji aya isi unu anụ unu nenekwa ya n'azụ unu anụrụ ya kama nke unu ji ya emebikwa emebi ya ka alụ mma ekene m unu deemenụ abịa mana agha wetakwa unu nke oriri na nke ọtụta na nke ọgụgụ hụ ịna ya agụkwa ịmahakwanụ m agụnakwa nke jeka egbughu ịhụkwa ya ihe ahụ na-akụ ikusowe akụsowe ọkwa eziokwu chi na ikudobe ya isi unu na-anụ a na-anụ m anyị anawakwanụ dịwakwanụ mma dịwanụ mma Kebe ka sọsọ gị nwa nọ na-agbacha ebe ka enu ma Uchechi, ị na-ajụ ajụjụ nke a kasị na ịmaghị ihe m na-agabiga n'ụlọ ọnụ nkwa a kemgbe m batara n'ụlọ bụ na gịnị mezi biko ka anyị hapụkwa okwu gbasara enu ka anyị hapụkwa ya biko. Nwatakịrị ọmakwa na ịhụ nwunye nna ya ọ chọpụtara o kwetakwa ana m anwakwa ike m na-adụ ya ọdụ nne kwesịrị ịdụ nwa mana o si ya na ntị nke eba o si na nke epiopụ ihe ọ sọrọ ya ka ọ na-eme otu ọbụla ọ chọrọ ka ọ na-eme. Cherukwa ka njụọ gị mmeri anụnwa Enuma na-eme kedu ihe ọnụ nkwọ dị gị na-eme maka ya? Kedu ihe ọ na-ekwu maka ya? Di m onweghịkwa ihe ọ na-ekwu. Nna ya na-adụnyekwara ya nwatakịrị a na-akparịcha mgbe ọ sọrọ ya mee ka ụmụ ọnụ ịmana nwatakịrị a kọgide m ọnụ ka ụmụ na mụ ericha nwa dị m n'afọ na ọ ya mere m amụ na nwa ka ihe m ga-eme so nwa ji nnọọ mkparị agwụchaghị ahụ mkparị nke obere mkparị a niile na-abawanye kwa ụbọchị na-aga ka mkparị a na-abawanye. Ọ na-eje ihe ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya bie ndụ ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya kparịa m otu ọ sọrọ ya ahapụziri m ya biriwere ndụ ya otu ọ sọrọ ya ebe di m hụtara ma dịka onye abaghị uru n'ụlọ ya cha maka na m amụ nwa. Ka ihe m ga-eme Sochukwu bi n'elu ka m legideziri anya ọ ya ka m hapụ m na-elegidezi ya werezie mme ihe sọrọ ya. Nne nwaanyị diwe Chukwu ga-enyere gị aka ịnụgo diwe jee weta mma ka nyere gị aka bachawa agbụ nke a agbaka ka m weta mma jewe nwanne gịnị ihe nwa niile nna m hụkwara wetagodo akụkọ ahụ ọnụ nkọ ndị ihe mmelụ ndị ha na-aghịrị aga akwụkwọ nke a gịnị ọkwa shọtụ be eyeyere gị
ikiriche wa ma dogo mana ihe ji anu wa mbi ihe ndel ni he ikuchakwa ya odukwa ma agawa ni hodo kwa ma ma etieno ko nkita chitala ni hodo mana nna ya ọnụ nkwa ihe dere n'akwụkwọ karịrị ọkọtọ ndị isiokwu ụwọ ka ikiriche wa m na-ekiri ka imi ejiri pịa apị ọcha ya chafụlụ ukwu ehegere ka ukwu nchịta oke nchịta na rigoro elu oge ọga ịbịa ihe nwa ya nye ihe nwa echiche na nwa mbụ ọgbakwu a na-achọ eje ka na ịmara ihe ndị eji bịawa nwatakịrị na-agba mbọ eme ihe nwoke na-eme medịrị karịa nwoke ọya meziri ị ga-eji ereba nwa gị ele ọ na-agbagodi mbọ ka jaki unu gwa m n'obodo nwa ma obodo ọzọchi obodo bịanụ anyị ma elekwa m ele ịna-egwogochi m n'ọnụfụ mana ihe niile ide ka oju n'akwụkwọ a doro ewu na ọkụkọ anya na ị na-ele ya ele ndị ka ewu na ọkụkọ doro bata n'ebe a na-anụ dị n'uyi Nnamdị anyị anakwa ịchọkwa anyị na-enaba Nnamdị bịa ka anyị na ọkwa ngwa bụ gị agwa na uche ma adịrọzi n'ebe nwa ahụ nọ ọ gwagwara na ya achọghị ije n'ihe nwa isi m ka anyị jebe ikwute mkpọrọ kịta anyị abịago obi dị m ụtọ na ijizi ntị gị anụ ihe nna ya na-akọgheri ebe a anakwa m isusu usoro ya bịa kịta lachakwa unu n'ibe ike dịka na ike na nna ya na ike nwa ya nwoke na-ekwe na mmanya na ajụnụ jiri bịa were daba unu emekwa ewere m eje na agwụ m were chụọ aja na-ekegharị m na je ka ihe amịa ọgbụrụ n'ike dikwere shi nri nna anyị ka ihe kpata ha jizi n'ala atụfuna ha ọnụ ịkwụkwọ ekwadoro nwaanyị a na-ama n'nwere akwụkwọ nwa jedị ihe ahụ egosi maka nwa m nwaanyị ha bịara okwu gosi ha ha gbawa ka nchịta ala nkwa m n'ihe nwa ọzọ nna anyị ọkwa ịma na ihe ewu ndị nke nọ bịara enu ma di i were ogologo ha akwụkwọ idejuru chụchaa ha nna anyị ọ kakwa mma na ị hapụrụ enu maka ọlụ dị kịta ndị dị na-abịa ya ịmakwara ndị obodo anyị a ahụtaghị enu ma dịka nwa agbọghọ na-eme ezigbo omume ofe ogwụchi gbara oke echie ka akpọ ọka bụ ihe nọ n'ihe nwere ime otene ọkụ na-eri ụlọ ya otene dobe ihe na-agba mgbe okpuru okenụ nọ kọnkazi n'ezi chi na azụ dị na ngịga okwe ihe mere gwa m mụrụ ga-achịfụ ya arụziere gị ọ ka jikana mmadụ mmadụ nọ n'ihe nwa iri abịa agwa m mgbe okpuru ọ ka nsụ na amị ọbụla bụ mụ na ya nọ n'ụlọ chee na mmadụ irikwa echi mma apị ndị ya aka n'ala nwa ala na ịgba na eri natara gị agbagharie ala gbara ụka mmiri ala gbara ụka akọ na ya fụta echi tuu Yeah, I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You think that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like my ties. Hey! Chende ngwang. Ole ihe na-ebe eme gị na-akwụ na duru gị na-arụ. Ndị yesu nwa bụ nwa ka ị na-akpọ efi m jidere gị n'elu di m ị nọ na-ene akpọ m efi chee tụtụ ka m gosi gị ihe efi na-eme gị n'abalị mba bịa owe kụwa nwadị gwa gị ebe o jebere ọ bụrụ bụ mmadụ bụ na-agwa okwu chọọ ndị ma o nwenugo ebe enu ma na-aga ọ na-agwa m ka ọ ka ịchọ m okwu n'ọnụ ịhụ na ihe ịkọje n'ọnụ dị ihe nwa bụ ọpere afọ mmadụ bụ anọchiri na mmadụ ihu ohu egwusi gbara ụka echie ka abụ Enuma
share. I'm a come out there, hey, why are you easy? If you need tea, why am I going no sure? How was it to tell no ma? Hey, nde kunke okunno kuyemere okunno no nde kunke da mana oyeye bobo edere ni hu edere ye ma eno ma chere godo if you na aso anya manisi maneba manokuye Ades ema oye no ma bu ema ni shinsika na timezi enu ma na akamado jagajago otikpa eze oye no ma mana nne waya ya je kenewe chiwo ya je tuwara Chineke mma maka obukwa na obi adụghị m ụchọ na ya shi nwa nkịchakwa ihe nka akụ ọbara kara iju ahụ niile nekwa m ikpo di m ọgọ m nekwa m ana m atịere ikpu ọnụ dịka ndụ m kwaite m Enuma ndio ebe kineje ekunekwa mshia amekama atịere ikpu ọnụ Enuma ndio ebe kineje ekunekwa mshia amekama atịere ikpu ọnụ Enuma ya mwa ebe ku sha nota na ya shinwa Osinago ebe ya na akọ chukwa m nne m ndị oyi bụ onye ọbụla ịhụkwa na-ejuwa ajụjụ ndị ejikọrọ anyị ịbụ nna m onu na ama na ndị na-atọ mara nwere ike ịtụ unu ma ndị na-aha mmadụ ahụ nwere ike ịhụ na ahụ chekwara njụ ọnụ ọ maka na iyi ihe na-eji nji ma ndị mma bụ ndị n'ụzọ onye ọbụla ịhụkwa na-eshi ndị nke kọtara ndị nke ị na-eje kparịkwa onwe gị achọrọ nkwa ajụ ahụ ọzọ chekwara ngwa anyị chikwe nke nwa na anyị ka wee shiri nke anyị ka eji eshi na ya shi nwa ọ bụkwa na mmechi ya mepee ya unu aka nọrọ ebe a ngwa ụnanụ akarewa ana ga ma bịara ikpu ọnụ nga ebe ahụ ha ka ndị akpọrọ m mụ bụ ị na-agwa ndị ibiri igbo ayọ na ya shi nwa mụ na adaeze n'oge echi ọrụ nke anyị jiwere ndị gịnị ma na ọma nwa jide mmanụ chi ejigwo ị na-abịa nna gị onye ha keghe biko kwe ike gbaghara m maka imemekwa ya ọzọ emenekwa wa awa mee ihe nwere mere na ya shi ya emere awa nakwa awa nụ ya babu na chọrọ ya lapsa ndị ihe na-ekolu m ndị ihe na ka apịa ị na-ajụ m ka ọmụwa ga-ajụ ọjụ jisi ike na-emebi ya ihe ajụ ya owo ihe ọkaikpe jụọ nke ka mbido achọkwa emebiri na ihe akwụ n'ihu ndị ọzọ akwụrụ n'azụ ya jee nọ ndị ebe ma hụkwa ihe ya ekwu emechi ọnụ aghọtọ n'ọnụ Enuma wamoku akaba hulugu adudi nekudi akaba hulugu udi nekudi unesa akaba hulugu adawune akaba hulugu Mama deme untuko mo Mama na-ekene deme Enuma Wambo Enuma Wambo Zimi no pa na mune wona ya akpọrọ Enuma nada zembenine ai enuma lugu enuma nandida enuma na Ekwughị nna ya gbara onwe ihu maka ama na ekele achọghị ịza ekele ọdọ dịkwa ọnwa ya nwe
Afọ onye funu isi mebitara ihe maka. Afọ anyị we ma ike agwụ. Ike wara agwọ. Onye mebe ọka ata. Ọka ata ime ya bụ ọnụ ọmụ na oji. Uwe ihe ọgbasta. So ihe anyị wa makwala ba ata. Enu ma je. Ah na o gichakwa ihe nwa ni na ọdụkọ. Uwe ihe adọfa na anyị. Onye mere ihe nwa ji eme. Onye nzuzu. Ani kama tiari ko ani kine wa tiari ko ne ko ani na mo ana ni e nsobu hey mo tiari no ma maga mo baga o yin go ike mewu awa ye ye ma din nsobu ma de ke ye nsobu aka mu mo yo mu biko ka pende kwa mpa ite mi he awa ni bu aba oge enu ma na site kwa Kevin eyi mu woke Kevin, enyi nwoke Kevin. Enyi m nwoke Kevin nyere m ekwentị. Ashịbọbụ. Ashịbọbụ. Ekwentị. Ashịbọbụ. Nee, na-asị na anyị na-ekirite n'anya bụ na-asị na Ashịbọbụ. Ị na-ekirite na-asị na-asị. Chetegodo ihe nwa dị anyị. Ọ bụkwa adịghị ọsịsọ ihe ọbụla na-adịghị ọsịsọ. Ashịbọbụ bịa na ekere apịgbuo. Kapịa biko. Chekwara m pịa ma. Enu ma jiri waya apịa na kọmụ. Ọ ji waya apịa. Chigodoro, maka na ọgwụ wee. Kevin! Biko gotegoro m abụ. Kevin! Achọrọ m abụ! Amasịrị na Kevin nọkwara n'nkwe ego. Mụ na aka na-akpa. Ashịbọbụ, chere. Ọ nọkwara n'nkwe ego na mụ na aka na-akpa. Bekee bụkwa na agbala wuru. Isonye isi nkịta na ị nwere ike iji iva mgbe onye nọ ebe ọbụla nọ ọra m ị na-ekwu nwa hụkwara n'anya ọra na ị na-ekwu na-asị nkwa ego si na ebe aka dị fọdụ nwa Nweta nwaanyị na-agwa gị nke m gwara m fụ ya n'anya ị mara onye ọ bụ nweta nwaanyị na-agwa na m chọrọ ịlụ nwa na-agbazi m ala ashịkwa m Hey! Ahụọ m ihe. Ahụọ m ihe. Uwe marụ anụ ọsọ nwanụ na-azụ dị nji chọrọ ogo uwe marụ ya ọ bụ nwata nwoke ahụ ọ nwanya nwe keke afọ ya Obiora o duru m anya n'ihu ikperime nwa amaghị onye mbụ n'obodo nwa onye na-amaghị ihe n'ụma n'obodo anyị mụ bụ ọ na-emere nje ahịa mụ bụ o ji agbachachi eze o ji makpa ashịna nke kacha ahụ nke bụ na alụrụ n'ihi na ọ na-akpa n'obodo anyị igwe na uwe ya ma maka ya kpa ndekọ ahụ nke bụ na igwe na uwe amagụrụ na ọ bụ ya ahụ n'obodo anyị ndị chi ekene m unu unu nwa na awa nji nke arụ a abụrụgo ọkịrịtọ ya bụ ọ bụ ụta ọ bụla echi unu akwadebekwa igwe ozi ziri ụmụ anyị na-etere anyị egwu eruola ha ntị ha na-amụ egwu dị iche iche amụ ọka a na-akwadosi ike egwu adịrị ya kedu maka mmọnwụ anyị mmọnwụ anyị dịka ijele mmọnwụ anyị dị iche ijele ọnọkwu ya inye ọgbọkụ ọnọkwu ya ọmabụ ọnọkwu ya kedu maka nwa nkata aka m eje fụ Idika onye isi mmọnwụ ya dị nkwado mgbe ọbụla ndị ichie biko ekele nọ igwe gbaghalụ m abịarọ m n'oge o nwere okwu dafụta ebe ndị ọgọ m ashịmbịa tie ya ọnụ ya bụ mgbu ana-ata biko igwe echi ọnụ nkwọ
mgbe gị na-abịa leti ọ bụrụgokwa na-arụ gị kedu ibe a ga-eme a ga-ejeri ebe dibịa bụchakwa eziokwu igwe rapụ ya omume nwa ya nwaanyị ka ọ na-eme agwọtara nwa ya nwaanyị na ajụ ọdụ ha na-adọchi obodo anyị azụ mgbe niile aka kwapụrụ unu igwe n'ichie unu anụrụ mkparị si ọsụnọ nnachi ka ọ nnachi na chi ụzọ si n'ọnụ pụta dagịrị mere ọnụ nkwọ mechie ọnụ ọnụ nkwọ asị gị mechie ọnụ ọ gịnị mgbe akwụkwọ kutuo ebe a mgbe akwụkwọ kutuo n'ihe obi igwe obi igwe ngwa ozugbo ichi ọnụ nkwọ gị na nnachi unu ga-ayọ anyị ayịyọ na-ajụ okwu unu kwuru ebe a igwe ayọ m gbaalụ nke ọ dị ka na-emenụ ndị ichie eme iri ji ọfụ nke arụ a ga-akpụ ọkụ n'ọnụ ọ ga-akpa eji ụbụrụ ọ ga-akpụ ụkwụ akpụ n'ọnụ anyị ga-ezisi ndị mgbamgba dị iche iche ndị igwe dị iche iche ndị oke mmadụ dị iche iche ndị onowu a ga-abụba bịasịa wee na kabamara na o nwere ihe ijere ji wee kara akpụruke na nwoke na ibiera n'okwu ọnụ ekene m ndị iwu nchọkọ ndị ha ịchọkọ ọmụmị na-achị ndị ha ịchọkọ ọgụ bụ nchọta ebe agadi nwoke dịkịrị shi na ashịrị bịa kara gị mma ịnọ ndekwa nke nwa na enu manụ na-echu ụra ọ bụrụ ashịrị bụ iji ma agba ihere megbukwa ehi ehi akpụ eje ahịa ama agwa m ihe ịkọkọ na nwoke mechie ọnụ ịba na ihe ịkọkọ chere anụ ijọba na-akọ ya gbagha ya asị chere ama dịka ọ dị akpọ dụkwaghị n'imi onye nzuzu onwere ihe mmeri ihe n'ọrụ bụ iweta ekwe ichekwaba okeke iko kpọmkpọmkpọm enuwe abụ mmadụ ọ na-ezuzu ezuzu ọ baghị uru ijebe okafọ kpọmkpọmkpọm ụnụ anụkwa na ọdụ mmanụ mụ bụ agụ mụ bụ ịchọrọ imere ndị ahịa onwere ihe mmeri onwere ihe na-emerụ n'isi nekwe m anya ị ga-ahụ na o nwere mmekọ egwu mehe dị na chikọ ndị pụọ achọkwa m nsogbu dị na ndị ahịa na-eme na-abụghị ịkọ gbere nwoke na-agba asị ọlọ mụbị na-agwa ha anyị ga matịgharị ikpu ọnụ gụ mụbị na-achị na ịchọghị nsogbu ebe iji mụ akụ ashịna isi na ịchọghị nsogbu ịchọla a na-akụ ma eyeghe ma ihe ọkweghe ma na aha m abụghị enu tapụta aja m onye mere ya chimbe fụọ chimbe fụọ ọ gawa ebe onye n'isi Una nwoke chiri m aka ahụ mi tọgbọrọ ego n'obodo nwa mụbụ ji agbachi dụkwa ndụmọdụ dụkwa maka ozuzu kwekwe ya ọzọ ozuzukwe amụọ ya bụ nke ebel anyị ka maka ya ikpuru ọnụ nne m bịaka chineke m pụọ ndị enu m egbu nwanne m echi nwanne m
kapende na ụmụnne m amaara m na unu maara na ọbụ m Enuma bụ onye ndu njenje nwa unu ananụ ha na-agbanye amaara m mana o nwere ihe nchọrọ eti ya kwu ọ ka agba ịfụtakwa n'ọgbakọ nwa nara ayọrị ukwu agba egwu ayashi ndị njenje afụtanụ ngwakana ya ekele na m egwu ngwa ma unu akụ nakwa Enuma onye mbụzọ egwu ọhụụ n'ebe ebo jụọ ya ọ bụ na ịma hụ na ahọgharịgo Enuma ọ bụ na ịma hụ ọnụ shope gị bụ anụmanụ dowere ihu ka ebu n'ebe ọwa ịnọ onye ara igbe emeghe chekwara ka ngwa amara m na-alaba ihe na-akpọ unu na mbụ mana ka m were anụmanụ ihu unu kwukọ na-alaba ihe na-akpọ unu Enuma ha na-akọwara gị bụ na mmemme nke gara aga anyị nchakwukọrịta na mmemme ọbụla anyị ga-edupụta onye ndu ọhụrụ ga-edu anyị kemgbe ga mmemme nke gara hapụ nzukọ onye ọzọ duọ kịnị gbaka gbakọsị n'obodo a mechie ọnụ onwenye onye gba agbakanyere m egwu anyị ma Enuma ka gba egwu mana anyị niile nọ ebe a nwere ike ịbụ opuzo egwu n'otu anya n'ọbọsọ Enuma mara agba egwu nwa adaburu na-efi biko ndị ehi ka emewu anụ nchi ndị ehi ka emewu bọbụ na-atọ akọ gbere zọgbu onwe ha n'ihe azọrọ azọ amara ọkwa ihe ọbụ iji akụ bụ ubushiwa ọkwa ebidokwa ọzọ hafụọ chekwara ka ngwa ọkụkwa eku maka na amara m na ala na-akpa gị ọ bụkwara ụnụ akape ndị hụ mmemme ihe nkwesịrị ime nke nwa katama ma ya sa nkụ niile ya sa agụnụ onweghị ị ga-emewu ife omeme onweghị bụ ibe egbu ekwu mee onweghị bụ ị ga-egbu ọnụ shope ọkwa ihe nkiri mgbọsị enyi ọkwa maka na mụba agụ nkịchị ọkwa kasị bụ horo maka na mụba agụ nkịchị ọkwa nga ekweghị aka na enweghị ike eme ọkwa nne gị dara ngwụrọ bụ nne nejere anya ọkwa nne gị dara ngwụrọ n'ihe na ndị nna m ekwe m unu ọ bụ ụzọ unu gara dị m mma bụ njin aga ngakwụkwa ma agakwa na agwakwa ihe unu na-emere m o jiri bara ndị ilo gbara m okirikiri unu ekwughị ha mete m dara akpụ na ha na-ewe ikwe iji ọkpa abịa chie m kwa unu akụjisie ha ndị na-ekwu nke dị n'akwụkwọ na nke na-ede unu mmemme ha na-ịda obi ndị na-eyiyo m na ihe eyiyo m ka ya she na mmadụ nke m afọ iche unu dopịa ha ya ha na ikpu ojishi mekwa onye ya gawa biko unu na-elekwa ya n'azụ ise n'ebe ihe nwa m wetara unu ya erie n'uju mma ataburu ndị ntaburu n'ebe kene agbawa ọkụkọ ahụ na-eke agbawa mmadụ asị m na unu bụ olu ri ndị nie ka ndị otu unu shi ha na nwoke nwa na-emete unu mma unu enenekwa anya n'azụ ya emete ihe m mma nebe eyo ọbara nwa ọgụ bụ ejiri chọọ ihe ndị nna nna anyị ha mma wetebe ha ọganihu anya ihu ụzọ ruo mgbe ndị ilo bịara ndị iwe anyị nwa oriakụ m bịa na ihe ngwa bịa n'ebe ọkwa nwa nji ihe eji eshiri m onugbo kara aka onugbo ohun ka ndị lọ ọnịdị ka ọchị wolu mma na ịgba petewe ya pewe ya ghebe otede ịkpọ ofe na-ewe otede ịkpụchakwa nri sirias na ibe otede ya dị ihe ya akọta ya ala ije gwara ọrụ iyom ọrụ ha ewere ya chitere m ofe chiachọrakwa gbara achọ chiachọrakwa imejue chiachọrakwa ihe ndị okenye n'ime ya achọkwa ya achọ ihe ma emeghị atụwa gị ime ahụ ị na-ekwe ya atụ wolu mma ọzọ na ụwa bụ nke ya gwụ Adam iwe na-ewe m abanakwala m emejọrọ ngo
ndị eme na ịbịa ọbịa janye ụmụ omenu nke anyị na-amụ egwu ka na ya bụ nne egwu atana ka mụta ịma ihe mere igwe zuru m ozu dị mkpa ịma tufu igwe ahọfụta mmadụ zi oyi ozu oyi ọhụrụ n'ahịa ihe ọ tụkwasịrị obi o zuru m ozu dị mkpa ọ ya bụ njem njiji na-ebịa mana abanyalụ m biko ndị ka o doro ga nna m ịhụkwa o nwere nke agbara ka nwa okwe nke agbara ka nwa okwe nke edowere ka nwa ị gara ije ahịrị ukwu ụgbọnede ka ọchịrị golie debe ogoliba debe ịgbakọ choko mma ekwe gị ya ewutene gị nke unu ya eme echi mma ha ihe niile nji bịa kilie gị ewekere m onye ọzọ nji aya isi na-ebe gị nna m nri ọdụkwa nri ọdụkwa achọwa nri adịghịkwa achọwa ngwane ana m ekwe gị ekwe m na-ekwe m enu m ebe a ka ị nọ eche m ị nọ n'ime ụlọ gị ndị ebe ahụ na-achọ enu ọgụnụ nwanyị ụwa atabiri m omeji ha nọ m aka o nwere ihe mere enu ma biko ama m na nwunye m ụdị nne ịchọ ma mma ya onwe ihe ọjọọ m mere gị ihe ọjọọ m mere megide gị biko gbaghara m ka anyị biri ebe n'udo otu anyị si bụ ebi amamihe kọkọ amamihe ị na-akọ onwekwara ihe ị chọrọ ikwu na-ekwuo o nwere ihe mmekọ enuma ọkwa mara mụ na anyị na-akpakọrịtabu na-atụkọrịtabu alụ ọnụ mana ihe ndị adịghịzi otu a kịta biko anyị na-akpakọrịtabu mgbe nchere na ịbara uru mgbe nchere na o nwere ihe ị ga-emewuru m mgbe nchere na m ga-eji ụlọ anọchi anya nne m mana o nwere ihe imere m elu maka ekwana ihe ọjọọ m mere ka ihe m mekwara na gị mụ be na-achụ o nwere ihe ọjọọ imere ndokwe ngwa ngha mgbe ị chekwara na ihe ndụ na ahịa na ịdọghọ na ahịa igburu ọchụ mgbe ị chere nna m na mba egwuregwu na onweghị ihe nke emewu na onweghị ihe ndụ mma ahịa igburu ọchụ mgbe ịfụtakwara n'ihu ndị obodo niile shi akịgbuo shi ekwuo shi omegburu nkabe igburu ọchụ anyị nwadekwa m ntị chekwara ka ngwa ahụ ọ dịrị bịara na nke mma na ọkwa dịrị ha amụ ịnụmakwanụ onye nzuzu iji gwurichi ụwa niile dara n'ahụ onye dị nke ọhụ amụsụ anyị ka ma tịara ikpu ọ dịkwana onwe ya igwe ihe mee bụ na anyị nwere nkwekọrịta ndị ego na-akwekọrịta ị ga-gbuo onwe gị niile igwe di ya na-eme igwe ya adịghị ọkwa ma ya enwe nkwekọrịta wele n'ahọ gara aga bụ anyị kpakọrịta sinu ọha ọbụla na-ekene ahọfụta onye ndu ọhụrụ onye ọbụla malụ nọ enu ma chịrị anyị n'ahọ gara aga ya rituo ka onye ọzọ chi na-egwu igwe ị ga-adị igwe ashịbụ ha shịkọ onwe gwara m ndị yi na-ejewa ha ọkwa ọmụ bụ onye duru n'arọ gara aga nke m duru ha mana m dutere igwe eluma ihe ashịrị ogbugbu n'otu ọkwa ụzọ chikere ịsakwa ọnụ ọgụnụ agakpọkọsị n'obodo akwa m akonye m ụmụ agbọghọ igwe ana m echekwanụ na mgbe egwu ụmụ agbọghọ ndị obodo anyị ji wee gawa n'ihu nke ọma bụ mgbe Enuma bido bụrụ onye mbụ ụzọ egwu ọkwa na etu aka ọ dị Enuma nwa m wetuo n'obi ihe atọ n'ọchịchị nwa m hapụ nụ ka onye ọzọ chụta tupenụ
Enwe ndidi. Ichi obodo. Cherenu ka igwe kwuo okwu ka okwu tokwuchi okwu. Ebu igwe. Onye jiri ya nwayọ. Ọ dị mma. Nwa m gee m ntị. Udo nwere dị n'obodo anya. Rapụ na elu ụma ka ọ chịsịa nke arụ a. Oluzie arụ ọzọ. Arọpụta onye ga-achị. Ndị ichie ọkwanụ ka ọ dị. Onye gwa m n'igwe ga-ekwe ka nkịlịka mmadụ dịka Enuma bịa bụrụ ọbụzụ egwu ndị njenje ọzọ maka Chukwu mmekwado. Hai! Mmeka gba nkịtị. Makwa ya na-akpọ gba nkịtị. Gba nkịtị. Anyị nagidewe Enuma n'ahọ nwa mana ahọ ọzọ na-abịa. Ọkwa ma ya ebe ahọ ọzọ ọ na-abịa. Amala ihe ka eme mgbe ọ karụ m mma na mụ hafụrụ egwu njenje anyị wa karịa na wata amụsụ m bụ Enuma ga-edu anyị. Ọ ka mụ mana m fụrụ Amarachukwu Amarachi jiri maka okwu ọnụ igwe nọ nde okwu ọnụ ya mere iji hụta m nta. Okwu ọnụ igwe mere iji hụ m nta. Chere ihe na-aka ebe ahụ mkpa m ọwụ dị mkpa m cha mkpa m igwe kwudekwu n'okwu ọnụ ya ọ kwọrụ na mmasị kịta okwugharịa ebe a ka nsogbu ga-adakwa ahụ ebe a ka ezigbo nsogbu ga-ada. Onye ihe m na-ewe iwe ya bụ ka o wee gbuo ya ọbụla unu anọ igwe ekwuo n'ọmụ ube Enuma bụ ihe ka achị n'egwu nwa ọmụ bụ ihe ka na-edu unu anọ mana onye chịkwa na ọ dị ha mma ya jekwa eji para nkata ose kpọrọ nkụ tajufu ahụ anyị ka ma tịghara ikpu ọnụ une m n'ọjọọ anyị na-achị anyị kpakwala anyị baịka na-eme n'egwu njenje ọkwa une ndekere ihe akụkọ ọ jọkwa abụnụ anyị mụ egwu anyị Amara were okwu ọsịsọ na ọ ga-adụ Amuche okwe n'ihe maara ndị igwe nne m welekere ihe nwa jerekwa abụ ada eze dị mma kana bịa wele ngwa Nneka Uju Ada ngwa kwụrụnụ tojuo n'owu na ọhụma anyị tee egwu ma ọkwa na ọsịsọ na ọ ga-adụ ndekwenụ kwụchita kpuchi ihu ka o were ewu uru unu onye ọbụla gachafụtakwa eze maka onye gachikwa eze na m abịa gapee ụnụ anụmakwa anụ onye ọbụla dụkwa emepe eze mepee eze
nekwa ụgbọ anọ nwa ọkwa pempe ndị tara n'aya ihe nwa ọ ya atụgbukọ m na onye ejeka anụ nwa m bụ Enuma na o were ụdị ụgbọ anọ nwa makwa kwado onye were ụdị ụgbọ anọ nwa bụ ihe nụbara nwa m o jika enwe nsogbu ejika ekwu eta ahụhụ abịakwa aparị ya aparị nwoke jika anụ ya were ụdị ụgbọ anọ nwa ọ na-achụ ya aka n'ala ka ụwa ọ chụkwa ya n'ukwu ala ọ chụ ya n'ọnụnụ ala chụha ya aka n'ukwu gbanwenile ukwu ama agha iyi na onye bụ ogbenye ejika ha ahụ ụzọ bemshin ya na anụwa m onye mbụ ogbenye eme ndekwa bịa be m onye jika anụ ya ka ụgbọ anụ mmadụ ọkụ onye na-adị ohokwe azụ m ya mgbiri ahụ onye ọbụla jika anụ kwọwọ nje eji ekwe kwado ego ihe ewe ndị ego ajịna ịmanya wụ ihe eji ego eme ịnụ hei oge egwuchi gbara ụka echinekwe ka akpọ nkewa m nọ oge egwuchi gbara ụka echinekwe ka akpọ nkewa m nọ gwa m nkwadebe gbuo nhụrụ ukwu onye jeka anya ya uru ọ yi eri karịrị Mama Benji. Get him out. Hey! Papa. Hey! No. Get it coming out. No. Why you want moto? Papa, Chico. Hey! Chico. Chineke. Papa. Check I'm West see him Jonathan about. Chico dalo. Ayo. Ya. Ndi nyamel. Ika kwado ho. Ayo. Owe wushi walo ke shi ka akpo. Ni abara ni ka kwado bebe mejo wo ayish na yeje. Ememe iri ji ọhụụ. Ana m aga. Achọghị m ịga. Uche m adịghị. Blogono. Pena ni ihe ahụ ji akwụkwọ kwado na ya je n'oge. Ihe so belu kwa wa si no woke wo ko wine no mo no wo ku na sele ya no ye ya. Maka na o wee emume iri ji ọhụụ. Ndị ichie niile ga-edu nwunye ha bịa ka iji cheta na ị nwere nwunye. Ana m aga biko ha kwa m aka. Hey! Owe gbalo ka. Echie ka akpọ. Ndokwo. Hi abomu. No wori ihe nese. No wa hoki ba. Na echekwa na o wa ya no ọ ga na-aga ya na biko je kwado no ya yijebe hu n'oge. Ọnụ nkwọ. Ọkwa mana nwa anyị lụrụ alụ. Kwesịrị ka mụ na anyị na-emekọrịta. Ehihie ịkpọ m nwunye. Mana o ruo n'abalị ịdụnyere m azụ. Ihe na-aga bụ nwa ọbụna ma na-akpa ha aka na yashi. Ngwa ndị mkpara ga-akpa ndị ihe fụtara ya. Ndị mkpara ga-akpa ndị wine mụrụ m. Eri mgbara ya bụ aka agbamaka wa. Ndị ihe kpatara ya. Ka ekwere ihe iji dowe m n'ụlọ gị ebe ị mana onweghị uru mbara amụghị m nwa ka ihe iji dowe m n'ụlọ. Ihe nyiri kpatara debe ebe mbụ na asị na ihe kwukwala ihe akwụjọwa. Nwoke nọ ndekwe nwaanyị nọjọwa. Ka ọ ji na-ekpe aka agwụsị. Nụ ya? Ngwa ọkwa na ihe na-echeghị bụ amụtawa gwa m hụ bụ Enuma o sukwuru m. Ọ na-emedele karịa ihe ụmụaka na-ese jeka ebe. Nụ ya? Maka pere n'ihe yite akwa anyị edi. Idewere m n'ụlọ gị ka nwa gị nwaanyị Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya. Ka Enuma na-akparị m
mgbe ọbụla ọ sọrọ ya ọwụ na mma ọkwa na ịma gị na-eme ị na-ahụ ebe na-ene nna gị etigwe gị ọkpọkwụ etigwe gị ọkpọkwụ ịnụ nke ekwuruchi na-adaka mmanụ nnọọ ị na-ahụ ebe na ke awa juru gị isi ịpụ ya nakwa na nna gị biko egbu na m oge ndọrọndọrọ agha mere eshigwone jee yite efere anyị di na anyị jebeghị n'oge dịka nchịkwa gị ihe ma onweghị ebe m so ga-aga onweghị ebe m na-aga ruo mgbe ị gwara m ọnọdụ m n'ụlọ a ọ gbajodoro mekwa nri nọ n'ihe nwa ye nwaanyị nwa o ju ha ahụ nne nna o ji ogwe ha nwekere obi arụ na o were nke ị nọ na-eri ihe ihe aghọrọ ha ivu alọ ọ gbajodoro ohe gbalụ oke eshie ka akpụ mmechekwu nje mara ihe m na ya ya eme Enuma wamo akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mo akaba hurugu shinaguna bamana akaba hurugu emeregena akaba hurugu asemaka papurugu akaba hurugu enuma wamo akaba hurugu enuma barachinobu Okore kadaga na wahi ai asimaka papurugi Ogonye buri ya dasi Amokudi mada no se kwadona Makana wanda nembe se kwada ai enu manada zembenine ai enu manada Enema. Ikwa kidoro ama. Nne m dịkwa na gị. Ndị nke gawara ya ganụkwa aka m. Na dị m ya. Dịkwa m. Ndị. Ị ka na-amakwa mma. Ikwa ị na m. Ikwa kidoro ama. Nekwa kpụkwụ gị na-amagbu onwe. Nne. Kebe ndị. Ana m anụtakwa amarụkwa m na eche m ị gaghị anụ di. Di ndị onye nke anụ ebe bee nọ m bee nja m ka nọkwa ndụ ị ka na-amasị m ahụrụ gị na mmemme tata ị ka na-agbakwa egwu ka isi agba mbọ ọkwa Dani, kwa kidoro ama. Ikwara akpụkpọ ụkwụ ọ na-egbuke ka ọwa. Ben. Ndo ewe ọgụwe. Ọgụwe. Ụgbọ mma. Ụgbọ anaka. Ofu n'ime ụgbọ ana m nọ. Ashibọbụ. Nke a. Ọbụla ife ka nke a bụ. Ashibọbụ. Ashibọbụ. Ewe. Ikpọ m lọgọ o. Ọ na-ekwelu. Moto Venom. Ha! Venom. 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 I'm a beginner. Ashibobo. Asinge yaba. Ashibobo. Kapende kwa mjama. Hey! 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 Is it getting us down? Hey! You want oh no!
Meri ya gawa. Ego ya ni. Oye ni na ya na azu. Mama ya na abia na azu. Mana mun yari ko wala ajun shi na majega. Ihe obo odan wani bu ye shi. Bo oye mecheke agwa jaraba. Show ungige. Ndị nke ọbụ mma m ishi n'ọdụ ya maka na nwa ya agwaghị m ije nwa ebe ọ ya adị aka n'ishi. Papa ọ magma n'enu ma mmalụ m na papa agma n'enu ma agma n'enu eyo alatakwa m ihe nwere nlọ alọgwo mmie n'nlọ wushi gbara ka eshikwe ka abụ atabianela wana hụ ha na ihe orie ihe enwe yere ya rie ihe na-aghachiri ya ihe ya ehe orie ihe odo ya ahụ ebe chikwa ụwa ekwukwara nke ya ene nchọkwa dị iji ọnụ na-egbere ihe na